Ndị be anyị ekele m ọnụ nke onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ nwa mmụọ emegbula nwa mmadụ emegbula nwa mmụọ. Ọ bụ okwu ka m ji na-anabata unu agwakwa unu na aha m bụ Jovika, anọkwara na Facebook na YouTube na-wetara unu ozi a. Ndị Igbo ọgịnị na-eme? Ndị Igbo ọgịnị na-eme? What is our problem? Ka m ji na-ekwu okwu a, achọpụtara m na ihe ọbụla rughara n'aka ndị Igbo ya dagharịa wọ ihe ọzọ. Lee social media, ihe ọbụla ma ihe akpọrọ ya social media. Gịnị ka ọ pụtara? Social media, ebe ụmụnne na-esocialize, ebe ndị gụbụrụ akwụkwọ mgbe ochie ga-apụta akwụkwọ onwe ha ọzọ, ha esocialize ya ndụkọtakwa ọnụ. Ọ ha eji kpọọ ya social media: WhatsApp, Facebook, YouTube, TikTok, Twitter, Instagram. Instagram. Mana ndị Igbo atọ n'ozele social media to violent media, attacking media, saga media, trouble media, ikpu iyi media. Ogene. Why? Ka m gwakwa unu aga eme hate na abụ m onye Igbo. Onwe ihe mmadụ ga-eme. I love that I'm an Igbo man. Ahụrụ m ya n'anya, ọ na-atọ m ụtọ. Otu unu aga emebiri anyị ala Igbo. Unu ndị na-agwa ọjọọ ndị a. Ụwa ma ọbụla ma ọ bụ na na-alụ ụwa alụ ama nwa onye Igbo. Mana unu nwa ndị si n'ala Igbo aga adị mma. Unu nwa ndị si aga enye onye Igbo ahụ ọma, ọ ga-adịrị unu na mma. Ọ gwụla m unu chagharịrị. Ka m ji kwukwa, lee n'ụtachi tọnụze social media ni ya hụrụze ebe nwanne na-egbulite nwanne ya. Mgbe mbụ ọ bụ ndị si ha na-awụ ndị ọdịsi content creator. Okechi jikwasị Linda si ama si IVF si mayor. Otu aka a na-anụ ya mgbe niile si Chineke metụ ebere o kulutewala down. Now the next ahụ na onye pastor against onye Igbo, onye dibia against onye pastor. Ke ndị na-fight ihe a ndị Igbo emegidego ya na fight wagiziere na ozi mgbe ya banyekwa na freedom fighters. Autopilot fight DOS a fight autopilot ndị Nigeria talo ebubago eme nka ogene. Ndị emeghe ihe a niile ndị Igbo. Ime onye Igbo polisi ụmụnne ka ọ ga-eji aba ọgaranya ndị na ha bribe na igbu shishi ịgbagbu ha. Gị ime onye Igbo tinye na politics ndị ọ ga-eji eri ndị ụlọ ha ji ndebe haziri aha. Gị ime onye Igbo freedom fighter ndị ọ ga-eji ya ọmakwa ndị iro ya o ndị iro ha na-afụ ihu. Onwebụ ihe mere ndị iro dị much. Ọhụ ndị Igbo ibe ya ya were sita atọ tinyere ndị Igbo ibe ha. Ekonomi ndị Igbo na-anwụ ọwụ ke ndị Naịjirịa anwụga oke ndị Igbo. Ị chọrọ ime sita atọ ka akpọpụtara gị onye eji were ndị sita atọ gawa na Abuja nwanne m. Ị ga-ejigawa ebe ahụ ọ n'ala Igbo. Gị na-agbatụ atụ gị na-asị ala Igbo na zu na-atụ wọtọwọtọ. Kwanyị ebe tụka wọtọwọtọ ala Igbo ebe ahụ ịkpọgakwa sọkọt Biafra gị ọkụ ebe tụka wọtọwọtọ. Gị na-emebichi ihe, emebi ala Igbo, emebi property, emebi moto nwanne gị zụrụ ndị na-eme chọọ vote. Onye mega ihe against onye ndị Igbo. Ị ma na enwere ndị sịkwa that there will be no vote in Yoruba land. But ga-check enwere onye ha na-egbu, enwe ihe ha na-agbagbuchi, enwe ihe property ha na-destroy. Mba. If you say there is no vote, that day, you stay at home. Eligwe na-erule na n'aka ga not have the vote. And when low turnout, how many result to ha chọrọ ya? But the community the word they registered that this group also told this vote. Because na had part of Ndetre and then ha mewe o we ga jibe destroy wa buwe nwanne gị. Ndị Igbo oke na-emeru ni eme. Freedom fighter na fight, ndị Yoruba na fight ya. But gale ogbugba na egbu na Igbo no na Igbo. Mba. Ọ nọ there. Ọ na ala Yoruba. Ị ma na ihe sọrọ gị weta ego nye onye Hausa ma ọ bụ onye Fulani ka o bitere nwanne ọ ga-emete n'ụwa. Ọ ga-anara gị ego ri ọ ga-eme. Ị chọrọ igbo onye Igbo, kpọrọ onye Igbo ibe onye Igbo ga-egbu ya. Ijiri igbo onye Hausa kpọrọ onye Hausa ma onye Fulani kpọrọ onye Fulani ma onye Yoruba ọ ga-awọk, ọ ga-ara gị ahụ. But we just jụrụ obere ego sị ala onye Igbo nwanne gị Igbo ole nwanne gị ọ laala. Ihe ka ihe mere anyị eme. Ara ego ọgbagha anyị.
battle and face is uba unde dibe na ndibiwa. Mmiri enwiro dị against eze ego dị against akwa ọkụkọ dị against ọkụkọ nnabe dị. What is going on? Ihe a ka unu bịara na social media ọ naanị ewu n'ụlọ ndị dibịa ma ndị pastọ ma ndị freedom fighter. Why ihe elu ha oke olu anya ka ya wọ ihe ọzọ ya change lekwe Amaetekwe setri up here. They are already protecting their land. Ndị gọọmenti ha setri ebubago tụtụrụ ụmụnne ha na-egbu. No investigation. Ahụ ndị bara suspect anaghị tụa. Ndị gọvanọ agba nkịtị. Ndị ọhaneze ndị Igbo emechi ọnụ. Anụ m vidio ndị Hausa bịara bịa jikọta aka ọnụ. Ndị Northern Coalition. Ha mere si na ha ga very soon they will stop sending their goods to East. Na na-egbu ha. Northern Coalition. Awụ na ha chi mee enforce. Na ọ dị ka agwala ha nye ha something. Ha ka modern. Ha chi mee enforce, they will all cooperate. Because otu obi na-ekwu mana ọhaneze ndị Igbo, can you ever come and say otu a gburu ndị mmadụ na Nsụka na Hamofu, otu a mere ihe otu a, ọhaneze ndị Igbo na-asị give us this or that, kwuo okwu with one voice. Emechi ọnụ agaghị ekwu ya. When can ndị Igbo be their brother's keeper? When? Ndị ka asị na how Igbo love themselves. Onye Igbo love themselves. Mana Igbo love themselves ihe onye Igbo nọ na okpukperechi ọzọ gị sọ ọ ga-anwụ. While Igbo love themselves otu akacha love ihe love gbara ọkụ. Ma m na-anọghị na omenala gwuru onye Igbo si na ngasị nọ na omenala Igbo aga love themselves there. Igbo love themselves ọ gwara m nọ na omenala. Onye gị nọ na Christianity Igbo love themselves gị hate onye amaala. Mara unu na-atụ ilu so egbe bere ugo bere. Nwa mme emegbula nwa mmụọ, nwa mmadụ emegbula nwa mmụọ. Ọkwa ilu na-atụ okpukperechi ọbụla nke onye kwenyere ya dịrị ya agbacha so a ga-agụ mile. Go on and feel like a tradition you're the best. Imagine how the end will be. One and woman feeling I'm kem. Allow me can make him. Oh, we had Igbo way. I would talk about Igbo. Let's not allow religion to divide us. Let's not allow politics to divide us. Let's not allow any other thing, social media, to divide us. We are one. Akwa nwaanyị nwa agbaba go Lagos ọ bụ gịnị ka mere iji kpụrụ m n'ọnụ mụ na gị dị na mma. Ndị Igbo biko nụ ka wepụrụ na aka enwe n'ofe tutu ya ụkwara n'aka mmadụ. Ihe a na-agba m anya mmiri. A na-agba saga, a na-agba akpụ ịba gị na-ama ataki. Onye na anyị ndị hụrụ ụzọ lekwa ọkaite na-awụ ihe na-ewinu. Mana ọkaite a bụ emere gị ọkaite gị ga-aga chọsọ onye gị enye gị ọ dị ka nga enyere gị ihe si ga nweta ga-agbagbute anụ ka etu esi enweta ego awụ Destiny ụmụ agbọghọbịa na Destiny ndị okorobịa ndị ụfọdụ enwere recent one ọkwa onye mere ọkaite a na-akpọrọ ha Yahoo boy ihe wuji nwa agbọghọbịa on a particular Friday nwatakịrị agbọghọbịa ka ọ gaa nye ọma mere akwa echinike nwaanyị ya gbụrụgoda nwụpụta akwa atọ nwa okorobịa ihe niile ji nwa ya kporo akwa ya kporo akwa pụọ. Nwa go na confess ya chọrọ inweta the bomb about the bond every Friday ara agbawa ya. Onye mere ya onye Igbo. Onye ka emere ya onye Igbo. Onye gwọrọ ha gwa ọkaite ahụ onye Igbo. Ndị ọzọ mewe ha chọọ ebe ha na-agaga mee ihe ọkụ unu mee unu lekwe Pakistan na-aga ebute ego na gị onye Igbo gị akpọrọ nwanne ya hụrụ m ka m nụrụ sori otu ọbara otu nna kpọrọ nwanne ya nwoke dewere ndị Pakistan a na-eri ya bụsu ya eburu ego ọsọ lọtakwa chọrọ ịkpọrọ another person ka ọ gbagakwa buru ego millions of dollars. Eleghị ha ji hụ ego n'anya karịa nwanne anyị. Mana ndị Igbo na-ekwukwa okwu si nwa ka ego si mmadụ ka a na-aza mmadụ ka mana mmadụ ka ego. Akwa ọkụ agwara n'ụlọ so onye na-enwe 5 million na ọwa efule efu onye nzuzu so ego otu ọbụla chi kpata ezuru ezu egburi mmadụ nweta ya dịrị. Mana ekele m Chineke nwa onye egwuregwu si ị na-enye Chukwu egigburu mmadụ nwe ị na-enye Chineke ego ahụ ịkwafuru ọbara nwe milion Chineke achọghị ụdị ego ahụ. Chineke achọghị ụdị ego ndị ahụ akpatara n'ụzọ na-ezighị ezi ego ọbara. Judas egbuwo gị ego ọbara ego igburu mmadụ nweta ya ego ọbara.
ego ọbara can never lead us to anywhere. Ihe ọbụla mere megide nwanne gị gị mmadụ arụ gị ọrụ ekwu ya ụgwọ gị nweta gị were ego ya na-eri ọwa ego ọbara. Mmadụ emechara gị nye gị ego dewere m gị rie the money onye ahụ na-ebe akwa na-achọ ego ntị nwe owe gị rie ya ọwa ego ọbara. Ama m nọ na ego ọbara ọwụ na mgbe i gburu mmadụ were ego ka ị na-eme ego ọbara. Ndị Igbo biko nụnụ ka wụpụrụ ka kwụsị n'omume a. Enough is enough. Lekwe ndị a na-eme Reverend Fada na-eme Reverend Fada kamgbe m nọ n'ụwa ana m achọ na Reverend Fada ọbụla ga-ebu amụma gwa gị onye politiks ga-ewin onwe ka m na-ahụ ndị ọcha wetara anya ọ bịara n'ala Igbo Reverend Fada ga-eburu anya amụma lekwe onye ga-ewin lekwe onye hope of obodo dị ụtọ lekwe onye the Messiah of the world Messiah onye nyere anyị na-egbu anyị ilu anyị na-anwụchi enweghị ihe ndị mmadụ mere Messiah sendere ya sị gị that I will give them in the language of understand ọkwa Messiah eburu anyị na ama banyere Reverend Fada ọ na-enwe m iwe ndị ọcha na-ebukwa amụma otu a. We have got the opportunity anyị taa ka nzọma chibeta ihe metara aka ya tọọ n'ụtọ ndị ọcha kpotara anyị oziọma ha na-esikwa ebukwa amụma ndị ga-awụ gọọmenti popu na-ebu amụma ndị olee ka ndị Igbo ji pụọ iche kedu ihe ka ndị Igbo ji pụọ iche ama m na-aga like ihe m na-ekwu mata don't care ekwe nke like ma ọ na-enwe m iwe ndị like kwere na hụ na a na-ekwesị okwu gbasanụ ya ka anyị na-eme a ga-akwụsịkwana nọnsensị ndị a. Bịa na soshal midia chọrọ ego kpara ego gị mụvụrụ onwe gị bịa na-agbasa ga na-egbu nwanne gị akọtọ nwanne gị ịkpọpụta nwanne gị gị kpọọ ya onye dota onye dota o nwere oke osisi daruo ala nwaanyị arịa ya elu mgbe ọbụla ịkpọpụtara ọgaranya anyị nwere n'ala Igbo ndị mmadụ na-respekt Asad gị bịa na soshal midia gbaa ya ụtọ laa ya n'iyi onye dota mere ihe dota Peter Obi mere nke dota nne nwodo onye dota afọ ọzọ ike unu kọtọcha ihe ndị a niile olee ndị Igbo ndị mmadụ ga-eji respekt anyị ọka ha na m nọ nkwuoto asị echiwe mmiri otu ngwere cha ada elu mmiri ga-agwụ na osimiri ga-agwụ. Ndewonu, bye bye.